3, 2, 1. God bless you. Elijah Bamidele Holo is my name. Quickly, I want to release this revelation that God showed to me. And this revelation, this message concerns the Federal Republic of Nigeria, concerns the President of the Federal Republic of Nigeria, President Bola Ahmed Tinubu. The Lord said, I should give this message to you, that you should release Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu. I have been speaking for this man for many years. I gave a prophecy on the 26th of December 2020. I saw this man being arrested and betrayed for a pot of porridge. Not up to how many months he was arrested. The Lord said I should tell the federal government of Nigeria to release Mazi Nnamdi Kanu. He has dwelt so long in that prison. God said it is time for his freedom. Let him go. The reason why God is saying this is because God said he has heard his cry. His tears has gone to heaven. And heaven is about to act on behalf of this young man. God said that federal government should release him now, not tomorrow, now. Why? Because I saw tears in Aso Rock. I saw terrible tears in Aso Rock. I saw fire here, I saw fire here, I saw fire everywhere, fire. And people were running. God said I should tell the federal government to release Mazi Nnamdi Kanu now, because he is about to turn his back and is about to cross his hand. God says he's about to cross his hand because of Mazi Nnamdi Kanu. What offense has they committed that any other person has not committed in this country? That man was a prophet saying to the Igbo, but they never believed him. They never believed him. It is time for you people to let this man go. Because what happened between Pharaoh and his soldiers and the children of Israel at the Red Sea is about to take place in Nigeria. I am only a prophet. I am not a tribalistic person. I am not a politician. I am not a politician. I do not belong to any political party. Even though I gave a prophecy that President Bola Ahmed Tinubu was going to become the president of Nigeria, I gave that prophecy from 2019 to 2023. Every year I was doing that prophecy because God was showing it to me. When it was time for election, I still did not vote for APC. I still did not vote for the president of Nigeria. I voted my conscience. As at that 2023, I voted my conscience. What was my conscience? Labour Party. Mr. Peter Obi was my conscience, and I voted for him. Even though I knew that Peter Obi was not going to be allowed to sit on the seat. I said all those things, I said them that time. Please, since you say it's difficult for you to allow an Igbo man to rule Nigeria, give them Biafra and let them go. Let Mazi Nnamdi Kanu go. Because spirits are angry. Spirits are angry. The Spirit of God is angry. The Spirit in the land are angry. Spirits are angry everywhere. War. Spiritual war is about to take place. And I saw tears in Aso Rock. Read my lips. I saw tears in Aso Rock. Terrible tears in Aso Rock. You can insult me or no challenge you. I cannot give a prophecy and that prophecy will not come to pass. Because I will not say what God did not say to me. Insult me, but make sure you save this video because what I'm saying now will definitely come to pass. Tears in Aso Rock because of one man, Mazi Nnamdi Kanu. Let this man go. Enough is enough. He has suffered enough. Forgive him whatever you think he might have done that is annoying you. Let him go. Why am I saying this? Mr. President, you are a good man. There are still some good element inside you. As a big this element because Nigeria is going through a lot. Since you became the president of Nigeria, Nigeria has never had peace. Nigeria has been going through different kind of tears, cry everywhere, economic hardship everywhere. I know there are still some good elements in you, Mr. President. You are a good man. Please exhibit those elements. Make Nigerians happy. Release Mazi Nnamdi Kanu. I'm only a prophet. I am not a politician. I'm not a tribal man. I am only speaking as I was directed. I have nothing with Mazi Nnamdi Kanu because somebody called me one time and said, why do you always talk about Mazi Nnamdi Kanu? Why? What has this man done for you? Why are you always talking about him? I said, I'm only doing my own because of God. I've laid it in my heart to say it. So please, let Mazi Nnamdi Kanu Jesus Christ. Amen. Achon kan luta na tata bu May 30 mgbe IG were na celebrate Biafra Day. Otu de mmadụ ma believe rinne na-ekwesị iwepụta one day in a year anyị ga-eji wee lota n'onwere mgbe anụrụ agha Biafra between ndị Igbo
na ndị Nigeria ndị ọzọ. And agha nwa bụ agha ndị Igbo na-anọ because of feel na na-emegide fa n'obodo Nigeria na things adro in their favor. So they decided to kasị ka ha nọ ọlụ onwe fa declare their own country na Republic of Biafra. Ndị Nigeria ndị ọzọ ganga up ebe wenu so for ọgụ nwa last for 3 years. Egbulu ndị Igbo slaughter in millions. Okay, so many people lost their lives. Mana mgbe anwa na-anọ ọgụ a ị na-anya na ihe akpọ Biafra manufacture their own airport ozugbo n'uli, where their own plane will like na manufacture now refine their own oil fuel when they fuel motor if technologically they began to develop armored cars and armored vehicle maybe so many things a car blue no but survive that country survive by now. Japan bụ njakịrị na-ama, China bụ njakịrị na-ama. By now, I can efe bịa n'ebe a ọka bụ the most developed African country anywhere on the face of the earth. But unfortunately, that project failed. Okay? Mana anyị kwesịrị iwepụta one day were na-celebrate ndị niile bụ ndị tufu ndụ fa wee na-agwa ụmụ anyị na-enwere ụdị ọgụ dị otu a maka na ije na history na Nigeria ban go history. One of the reasons eji ban history na Nigeria bụ ka a ga ndị elutara na ụdị ha mee. Anyị nwa bụ ndị Igbo kwesịrị ịdị na-ekwusi eke na ụdị ha emego na Nigeria so that onwe ka esikwa wee chọmakwa ịdị na-egosi anyị na onye Igbo ekwesịrị ichi na Nigeria na-eme ụdị ha na-eme a na-elutara ha n'ọkwa ụdị ha ka emelu mgbe a ndị nna anyị ha ji wee rise up wee fight ya so that ka ha wee dị careful about the way they treat the Igbo man in this project that is called Nigeria. So anyị ka na-ekwu ebumnobi last year May 30 anyị kwuru okwu just on Biafra wepụtacha some video clips gosisi ụfọdụ ife mana disi anyị sị ka a ga na-eji na wee melu ebele ụtọ mana na anyị ga-ekwu na ụdị ha anụnwa mee ka anyị na-elutekọta dị na consciousness of the Igbo man. Ọ ya kpata ụfọdụ ime anyị ji wee sọpọtụ ha na abịara na Biafra Day etina burial etina wedding etina anything onye ọbụla lota were ụbọchị a respect ya our fallen heroes. So for some of us anyị nwa na-ekwu na okwesị na-aga na-eme and na oluru anya na ụbọchị anwa onye ọbụla nọlụ lota no nwere mgbe ndị Igbo egburu fa in their millions in this country that is called Nigeria. Nwa gị jụọ gị gịnị kpata na ejere akwụkwọ gwa ya ife kpata na ejere akwụkwọ gwa ya ife kpata na enwere obere gwa ya ife kpata na onwere any activity enwe not because na anyị na mourn our fallen heroes. It's very important that we keep it in the minds of our people. Ka ndị ebe anyị wee na-ama na anyị agabiga ife yiri ife dị otu a onye ọbụla bụ onye Igbo all over the world kwesịrị ịma na tata na anyị na-echeta ndị na-ewufuru ọbalafa because of that project that failed. Project aka bụ n'ọwa ọkụ maybe anya iru na anya ma adị anyị otu ọ dị anyị taa maybe ụmụ anyị ama nọ n'obodo oyibo na Ghana nọ na Tanzania nọ na Uganda na-eje school n'ụmụ African countries enwere ebe ọ gbara ha na ọ gbara anyị nafa. Okay, all because that project failed. That's why IG were trapped inside this project about Nigeria. If 1 year anniversary, only win election, 1 year anniversary. Get a come on a commission after 1 year. Jenna bridge allo since 19 bridge the Majenia refurbish ya so don't na commission. Now they be loan just nothing to show. Mana Jenna Abia State yesterday. I'm on Rise TV watching everything live. If you project upon project for the past 3 days, and I commission projects in Abia State. 1 year and the man on office. Obudo kuloto change, Umuahia kuloto change, everywhere kuloto change. 1 year and oh yeah, but statement. Actually, Biafra will make man and the John, John. They are natural progress, natural development. God will raise men like Alex Oti in this southeastern Nigeria. Other governors Nelianya Kafafu governance, Fifebo Namadobo, a Christian not in a position of authority, changing the face of his state. Those on Nelianya. Kai we dozia ani adio to kwese kodi iluzia ba na kwase na oku na enwu ase na oku na enwu 24 hours ase na mbili abago ase uzo ni ne nlopia everything and commission things 1 year nkete in office everybody no obodo can testify na ha ji anya fa Ifebo government oh yeah bi fe kwese me na Igbo mgbe I develop na Igbo the rest of Nigeria afu na I ga out of a poll for why we were struggling for Biafra.